Yes, this is the right time. I think that this is the right time for me to expose everything. You know, again, because and this okwu na fachi ikwu na abụ. Ịma ka isi ekwu before Adam agwa unu ka unu believe. If ọ bụ na nkwu ebe a na ekwu for documentation because internet never forgets. Ịghọta. Very good. Onye nchọ ikwu maka ihe nwere onye ọzọ dịka ibe na-abụla Onyeze Jizọs. Unu ga-eda voice note mụ na ya kpọọ nwere mgbe m ji wee were ọnụ ma m ji eri ji eri ede wee si Onyeze Jizọs na ife na-eme Buhari ji ọnya nwa ji ọnụ ya si na ya ama na ọ bụrụ na mma na ife a na-eme Buhari ji maka ife na-achọ ịgwa ụnụ na-abụ na obere oge na njinji ga-eji and mgbe njinji a ga-eji mmadụ akpọkwana m afa si na Okongwu kọsụ nka because ịma na-emegheri Okongwu ka a na-atụde aka mma na ebe a mma na-ekwu maka ọgwụ onye bata na my comment section sị m you are promoting charm wicked boy ya ejekwa na akaụntụ onye na-agwọzi dị ọgwụ agwọtuo ya baba boss biggest boss so I don't have time for ndị ihu abụọ na-egekwa ntị ka m na-ekwu ife na-ekwu Onyeze Jizọs sị na ife na-eme Buhari nji ọkwa ya gwa m dụọ m ọdụ sị m mụ na-ekwu onye Ayaya bụ and na mmụọ aya na ọgwụ Ayaya gwọ n'isi ma ọsọ ha m mmụọ na ọgwụ Ayaya gwọ n'isi ma ejidegwe m je mekie sure na yọrọ Ayaya na ndobiko ife na-eselụ ya na Ayaya aya eme mmụọ maka ilu JCN vidio JCN mee ọkpọta Onyeze Jizọs akpọrọ ya afa ọkpọta ha afọ nwere nete na ọgwụ ahụ ije dabana ya na ife nwanne bụ na agbachọ gbasi ahụ na gịnị ime ebe ịgwa m jee yọọ this man biko n'ifu vision na Ayaya ji m Onyeze Jizọs ọkwa Ayaya enwere ike Onyeze Jizọs mma like ka ịpụta ụwa sam ajụjụ a ị ga-apụta na Facebook sam dis ajụjụ kedu ihe mee iji ejeelu nke Ayaya emeela ekpele ebe ọ bụ na ike adịghị na Ayaya ọ dịgo ugboro ịtọ ikpojela Ayaya na Nando ife ese na-asị ka m na-asị pụta online ife nchọbụ nkwubekwusie pụta online si Okongwu Dibia ị na-asị asị onye asị ka ịbụ ime nke a mma egosi ụwa slip iji wee mela Ayaya na Nando transfer ọ dị ya your name ka isi mee the transfer ya print ya statement of account video mgbọsị ikpu efi wee bịa ịma na iche ịbịa dada eche sisi eme na video mmadụ na-agba video debe for proper purpose thank God for today for a day like this video mgbọsị ikpu efi wee gaa na nke Ayaya ọkwa ịma na ọka bịa mgbe ife ilu niile expose mmadụ ibo ma allegation esi n'ihi expose mgbe ndị polisi bujere maka na ị na-alụlụ ndị mmadụ ọrụ gbabafe ọtọ teja kedu onye gbakwu ọkwa Ayaya mebe ekpele na Ayaya mesịa ewee beluo na police station iwee sendịala Ayaya na Nando 300,000 mmeweta the next video mmeme na mmeweta the slip of transaction ime if you send la Ayaya na Nando bụ 300,000 naira for ego efi ife a m na-ekwu isi na-asị pụta na Facebook sefa na-asị ka m gwa the payment slip mepezia more secret ọkwa ifo kuruo dan mma agwa ụwa ife bụ ị na-akọwa ịpụtakwa ị na-akọwala ụwa ife mee ya brother mma akpọgwa okwu afa na ihe m na-eche na-abụ ka ị dapụta ka m wee bọzie ya ike ebe ifilu n'inwe secret ị na-expose ichezọkwa na Ayaya anaghị na afa akpọ afa bụ your godfather na onye akwụbala ichezọgwa nwa n'idiri ikwu okwu kedu ife 300,000 naira transfer and kedu ife ikpulu efi jee na nke Ayaya ibe Ayaya ọgọ nwoke ị na-egbulu ọgbụ chibie gị na ya nwanne na nwanne bịa kasị na ị na-ejeri ya mgbalu ọkwa ekpele ka iji eme na Ayaya ife mele ịpụtazi online gwa ụwa na mụ na Ayaya na-eme arinji na Ayaya nwekọwa ife nji ekwuru ife a bụ na njinji na-akwadokwa iji because after this video ọnwa another thing m mee expose ụlọ ọ ya bụ ịnọla ebe ọbụla ịnọ na-akpọ ka Ayaya ka uche dị because ịmara onye Ayaya bụ you will not alter a word ihe wetala Ayaya na Nando ọnụ ihe wetala Ayaya na Nando ọnụ mana nke a bụ part 1 part 2 is coming part 2 and coming with evidence ọkwa ya nwe play voice note mma abịa with evidence and everything okay ka ụlọ wee fụkwa ụdị mmadụ Onyeze Jizọs bụ
o mebe that video about me mesia rush yo ozigbo kwa Ayaya Nando yobia biko si anya biko nya ignore all the video oji no ka osi ya no ka o wee gbala ego Facebook ka ogene Ayaya biko nya gbaghari ya Ayaya si ya na o ya gbaghari ya na o ga-akpụtakwara ihe efi ọzọ na bia before o wee gbaghari ya pụta online kwuo ife niile okwu and Onyeze Jesus enye nge 2 hours 2 to 3 hours ka pụta online kwuwarịa this allegation Igbo gbafe ife conspire by nge nwee kwube na arrange because I did not tell you ife abụrụ ihe mụ na gị kpa anụ m ekwu na enwe iyi ọ bụrụ ife mụ na gị kpa ife ilu na ị ga-egbu imeji m mgbugbu otufuo you will learn in a hard way. Kọwala anyị ife jikọrọ gị na Ayaya your godfather yes ya apụta kọwa ya ana m echi ya taa just 3 hours